Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye bishọp ụka Katọlik Ọntagoro, Bulus Yohana, agwala ọchịchị etiti na ụmụ akwụkwọ na ndị nkụzi ruru 265 ka na-efu efu kemgbe ndị omekome wakporo ma tọrọ ha n'ime steeti Niger n'izuụka gara aga. Ụlọikpe mkpegharị nọrọ taa kpọsa akwụkwọ mkpesa Maazị Nnamdi Kanu mere megide ụlọọrụ DSS na nke onye Atọni Jeneral ala anyị bụ mkpesa ebubo imetọ ugwu ndị ruru ya n'iwu. Otu ụlọikpe nọ na steeti Rivers nọrọ taa ma nwata akwụkwọ mahadum Port Harcourt ikpe ọnwụ n'ihi igbu enyi ya nwaanyị. Damian Okoligwe nọ oge afọ nke 4 ka a ga-akwụgbu n'ihi igbu enyi ya nwaanyị Justin Otuene nke nọ oge afọ 3 n'afọ 2023 n'ime ụlọ obibi ya. Ndị omekome na-eyi ndị ọha egwu Lakurawa egbuola ndị ọrụ imigreshọn 3 n'ime steeti Kebbi. Otu ECOWAS achụpụla mba Guinea Bissau pụọ n'ime otu ahụ n'ihi ji ndị agha soja chụpụ onye isi ala Umaro Sissoco Embalo. Nke a na-eme ya mba 10 n'ime afọ 5 na mpaghara Afrịka bụ oge ndị agha chụpụrụ onye isi ala pụọ n'oche ọrụ. Ọgwụ bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.